Ndewonu ndị be anyị, daalụnụ ka eke unu mee. Akụkọ mma akọrọ unu tata bụ akụkọ maka ụmụ nwoke na ụmụ nwanyị, ka esi alalụkọ na ọdịmma ịlalụkọ ọnụ nwoke na nwanyị. Ndị be anyị ka anyị tinye nị ọnụ. Ụmụaka na-etolite, ọ dị mma ka fa na-alalụkọ ọnụ. Ma ọ dịkwa mma ma ọ dịchara mma. Ihe m ji si na ọ dị mma bụ onwe ndị enwe nwụrụ ụlọ nya ụlọ zulufa, nwoke ga-alalụ iche, nwaanyị alalụ iche. Mana ọ bụrụ na nwaanyị alalụ iche, nwoke lalụ iche, maka anaghị amacha ụmụaka ndị a gbara ọfụ a ndị amụcha ma n'obodo oyibo, nya ka m na-etinyekeli ọnụ. Ụfọdụ ga-ejekwa mebe ihe adanya ya bụ fana alalụkọkwa uche unu di ya bụ ndị nne, maka na nwanne eme ebido dị na-eme nwanne ya. Kedu ihe na-agbacha nwa gị? Ị na-akpọkwafa abịa nso asị na nwanne na nwanne a na-akwa anụ di na nwunye, na nwanne na nwanne anara edinekọkwa, na fa anara eme oyi. Ya bụ ịkaba arụ na-egbuwalụfe akụ oyibo nsogbe na-ezunyefe ori ụka ka fa ghara ime mmegheli nya mbitogheli aka nke ndị oyibo na-akpọ mistake. Maka ọ bụrụ na gị bụ nne na-akpa ụmụ gị nso na-adụfa ndụmọdụ, na-akọwatalụfe ụmụ ihe, fa ga-ebidokwe na-ebitogheli aka na-emekwa ihe adanya afa echekwa na ọ dị mma, fa mara na ọ dịrọ mma. O nwere nwanne anyị nwaanyị bịa kọọlụ m akụkọ wee sị m na abịa nwa ya nwaanyị na nwa ya nwoke eje na-edini. Mmadụ ihe ha na-eme uche ya na-agwa fa na-edine, fada edini abịa sị na ọ na-ebe akwa, ọ bịa dulie ka ọ ghara ibezi akwa. Ọ bụrụ ya anakọta afụfa na abụ n'elu bed. O ji ụmụ atọ, ofu ka etolitego nke nwaanyị, ndị ọzọ ka dịcha obele, igbo ndị ọzọ dị obele. So nke nwaanyị ọnọkata ịfụzi anya na nke ọtọ n'elu bed ka na-alala ụla. Isi ya ka ezi ihe o ji bịa ebe a, o sị gị na ọnọkata tete na-ebe akwa, o wee bịa dulie ka ọ ghara ibezi akwa. Agwa akwa nne, agwa na nna, nne na nna nọ na-ekwo ụla, fa amara na nke nwaanyị abịagodulu nke nwoke baa ụlọ, amara ihe ha mere, fa emere ihe, fa emere ihe. Mụnwa ama akwa nwoke amara, mana ihe mma bụ na ọma gara. Ụfọdụ na-aghọta ụmụnne ya bụ ọdakwa afịarụ ihe afịara arụ afịara arụ. Ọkwa n'obodo oyibo ka nke a na-emekwa. Ya bụ nwanne m nwaanyị a wee bịakwa kọkwalụ m ọzọ nke mezie n'ụtụtụ taa. O wee sị na na ọ pụtakwula wee na-eme ihe ọ na-eme na living room, ya bụ na palọ. Di ya wee pụta tie mkpu n'oke olu si kedu ụmụ ya, kedu ụmụ ya, si jee chọọ ụmụ ya, fụrụ ofu nke nwoke. Afụ ofu, maka ọgwụ ofu ụmụaka na-aba, nwoke na-abụ ofu nwaanyị. Si afụzikwa ọzọkwa ọzọkwata. Mama ya wee gbanyere ịmara obi nne, ụgba kinkinkinkinkim, gbaa kinkinkim, gbaba chigharịa bed, afụrụ nke nwoke. Ụgba kinkinkim, gbaba ebe niile, gbaba ebe niile a na-eje n'ama ma toileti ma bedrum. Ofuru ya ọgba onye afa, kpọ onye afọ, ofuru ya ọ na-agbagharị ọgbata na rum nke nwaanyị, ọfụkwa nke nwoke nwa. Ofuzi anya ebe ọ na-ekwu ụla, di ya na mụbi amụ si ya eprefud na o melie eprefud, si na n'onye nwa welie jedebe na bed nke nwaanyị, na o tetekwa na-ebe akwa, si na ọ na-enwe nightmare, na ọ na-enwe nightmare. And mgbe ahụ ka ọ bịara nsusu, ya bụ ndine, ya bụ nwunye ya na-alala ụlọ, ọ na-akwado nsusu, na-akwado ndine, ụmụaka na-ebe akwa. Ihe o mezi bụ okporo nke nwoke je kposa na bed nke nwaanyị ka ọ na-ebe akwa, si na ọ na-enwe nightmare, na ọ na-enwe nightmare. Okporo ya je kposa na bed nke nwaanyị wee bịakwa mebe nwunye ya preful. Ifugo ihe dị na ya ka ọ na-emezi nwunye ya preful anụwa. Nwunye ya na-echekwasị ya, ị na-akpọta nwoke na nwaanyị debe n'ofu bed, ịka akpọbata ya na rum anyị, nya rum ya na die si ya ebe anyị na-akwado ndine ya, kwado nsusu ọnụ, ka nwa si ga-abịakwa na ya ọzọ. Ifugi ya so ọ bụ ihe dị suspicious. Ya bụ nna na-eme ụdị ya iwezineli ejene, kama ịkpọbata ya n'ụlọ gị na nwunye gị, kama ị ga-akpọli akpọjebe nwoke na nwaanyị a na-edinekọ, ịkụziekwelifa na nwanne na nwanne anaghị edine. Ifugi nke nwaanyị abịa ubi ya na-agbagharị, onwe ihe ya na-eme ya bụ nakwa na fe emekọbago, ya bụ nakwa na fe edinego. Ihe m na-agwa gị nwanne m nwaanyị, ilu ikpọ ọfa kọwa alfa, maka onwe ike onwere onye kọwa alfa, asị ikwu amara ibezie.
ihe akọwakwalụfa na a na-akwa eme ihe ada aṅa nya anaghị eme ihe lọ enwe ka isi ga-akọwalụfa nye wọdụ ị ga-eyuz wee kọwalụfa na a na-akwa eme ya nwanne na nwanne. Unu na-aghọta ụmụnne? Ọzọkwa bụ ị ga na-ama ihe nwa gị ga na-enene. O ji aga ọpụta abalị ọ na-enwe nightmare, maka mgbe ọ na-enwe nightmare ọ na-ebezi akwa. Ọpafa abịa kpọrọ ya kpọjere nke nwaanyị. Olu ka apụta ụtụtụ nke obele dị obele wee sị na ọ na-enene ihe na-atụ egwu n'efi. Obi ọ na-enene ihe na-atụ egwu. Obi o merie fonu na-enene ihe na-atụ egwu emezie abalị onwebe nightmare. Ọ bụrụ na ọ na-enene nshọt si enyezi na ụmụaka fonu, si napụ ụmụaka fonu beluso ma ọchụ iji ego akwụkwọ ị nọlụ n'azụ ya ifu na ọ na-agụ bụsị ịchọ nnyefe ihe nnene ịnọkọta inyefe anya na-abụ na mgbe niile ofu ihe nnene ofu nnene n'izu ụka ka ọ ga-enene ihe nnene nke bụ obi ọ na-enene ihe na-atụ egwu onenetie na-efi onene na mgbede abalị mgbe ọ naziri ụla obido mebe agbakala mebe convulsion mebe ihe niile obido tibe mgbu ụdị stọọbụ bụ unu ụla gị na di gị bịa ka unu gbaa iche na mmadụ bụ ewu ihe unu bịa nnalị nsusu maọbụ nnalị nkiri obido na-eti mkpu. Ọ bụ ihe mmadụ ga na-afụ ya bụ ị ga-anapụ ya ruutu ihe na-enye nsogbu. Ruutu ihe na-enye nsogbu bụ ịnapụ ya fonu. Ọ bụrụ ịgụ akwụkwọ ka o ji ego agụ ịnọlụ n'azụ ya ịbịa ruo nso fụ na ọ na-agụ ya bụ akwụkwọ, maka ụfọdụ si na fa na-agụ akwụkwọ ọ bụrụ ihe nnene. Unu na-anụ ya ụmụnne? Ọ bụrụ ihe nnene ka ọ na-enene. Ụmụaka mmadụ nwụkwa na aghọgbukwu ya. Ịgba nkịtị nwa ga aghọgbuo gị karịa gị. A sịkwa na nwa karịa mama ya bụkwa aghụghọ maọbụ karịa nne na nna mụrụ ya na ọ kọrọ ada akarị ndị mụrụfa. Ndị nne na nna Igbo unu na-anụkwu ya. Ọzọkwa unu sụọrọ ụmụ unu Igbo ebe ọbụla fa nọ n'ugwu Awụsa, ọ nọ na Lagos, ọ nọ na Amerịka, ọ nọ na UK, ọ nọ na Atlantika, ka oke anyị ghara efu. Anyị na-asụrụ ụmụ anyị si oyibo oke anyị ga-efukwe o. Anyị niile ga-abụ agbụrụ na anyị iyi agbụrụ anyị ga-ekpochapụ. Ọ ga-adịrị mma ma o kpochapụ. Fa ga-amụta oyibo n'ụlọ akwụkwọ, fa ga-amụtakwana ya mụtaghị enye oke ya bụ ka anyị ghara iji aka anyị na-ekpochapụ agbụrụ anyị. Ụmụ gị asụrụ Igbo be gị, ụmụ ọ mụrụ ọ ga-asụ olo. Ụmụnne ka anyị tụneni ma gbakọ, ọ ga-adịrị anyị mma ya dịrị onye ọbụla mma. Ka anyị bido taa chụọ ewu ojii ka anyị dịka ibe anyị. Mmadụ niile na-asụ befa, ọ bụ sọsọ anyị. Unu aghọtago? Ọ bụrụ oke amamihe bụ na ọ bụ sọ anyị bụ onye amara asụba anyị. O nwere ka ọ dị. Unu aghọtago ụmụnne? Ya gazie ise. Ndị be anyị biko kesaanị, nyekwana anyị akara ịhụnanya. Daalụnụ maka ige anyị ntị. Ka emesịanụ.